mbọsọ ya chọba dike ịmana mụba na egbe efu na-ewetụla iwe ọnwụ dịka dị obodo ma ndị dịka na-atọrọ obodo ụtọ ọgbakọta ka dịka furu tinye isi na ọbịa anya ka nwata nwaanyị furu kwuche ụzọ mmana nazikwabe m oyi ịmana lasa viva abịago na ebola bịa na coronavirus ị na ga-ajụzụ n'oyi coronavirus ọgwa China ka isi wee bata obodo awala ọsọ asị onye ọbụla nọdụsi ebie ike maka na anya bụ ọya gwa na-egbukwa egbu oyi ezigbo afọ ya bụ ọgbọ onye mgbe dị na-atụ ya ụtọ ị na-anụkwa onu m oyi Ibona chiala egbuelo okike keligwe ka ụwa ka ibe dị ụwa n'ime na alụgwụ ya bụ na akwa kedụzi ka a ga-esi wee menye baba na-asụ ahịa ndị oyi na mberede enyi dịka ma mberede ga-eji amadị ke ma oluo ka ọ na-eluo ndị be anyị na ka a ga-esi masị ya nwa ọya nwa ọkwala ahịa na ndị oyibo siri onye bụ na sachapefue mma Lola yi sanitaze sonya buna kwochabuba gị mma Lola yi betimasi sonya buna kpuchite bili mma asịrị onye ga-akụ ụkwala okpuchite ọnụ ya maka na ya bụ ọya nwere egbu na ya bụ mgbochi ọya ka ọgwụgwụ ya ma ị na-anụkwa onu m oyi asị na ụgbọ na-ebusa mmadụ ite ka ọ ga-ebuzi ofu onye n'ilu mmadụ na-agba n'azụ ma onye ọbụla kpuchitekwa ili ọfụma oyi agwadu uje n'oke ọnụ ma ji bụla agbagogburu ji esi bedụ mgbenye n'efe ọba gabala ke budu nwokolo onye ọma nwoye okoro nwana ntisi figu mo nu funachala onye ọnụ eke ekere kwa ebe eke na atụkedelu ngene kwuribiri iwe ọ na-echi eke n'obi emela jule ọba gabala ke budu nwokolo onye ọma nwoye okoro nwana ntisi figu mo nu funachala onye ọnụ eke ekere kwa ebe eke na atụkedelu ngene kwuribiri iwe ọ na-echi eke n'obi emela jule ọka ndị ọkọ sime